be anyị abịaghị ọzọ n'ihe mmemme asụsụ Igbo nke ụbọchị taa. Ụbọchị nke taa ka anyị ga-eleba anya n'isiokwu a bụ ụdị ọnụọgụgụ enwere. Enwere ụdị ọnụọgụgụ dị iche iche, ụzọ dị iche iche esi agụ ọnụọgụgụ n'asụsụ Igbo. Anyị nwere ịgụ oge nke ndị bekee kpọrọ telling time. Ka anyị mara ka esi agụ oge elekere n'asụsụ Igbo. Abịa n'ịgụ oge n'asụsụ Igbo, okwu eji agụ oge bụ elekere na nkeji. Lee ya n'ụzọ eserese ya. Ile anya n'ogologo n'aka enwere n'ime elekere, enwere aka nke ndị dị ogologo. Nke a dị ogologo ka a kpọrọ aka nkeji. Nwekwezi aka nke dị mkpụmkpụ, ya bụ nke ahụ ka a kpọrọ aka awa. Ịkpọrọ ya aka awa, ịkpọọ ya aka elekere. Ka anyị lezie anya ka anyị fụ ka o si arụ ọrụ n'elekere. N'anya na-eserese a nke ọma na ọnụọgụgụ ndị anyị dịgasịrị ya: 12, 1, 2, 3, 4, 5, 6, 7, 8, 9, 10, 11, 12. O wee bụ na aka ogologo anyị dịbụ na abụọ. Aka ogologo anyị na-atụji aka n'ebe nwere 2. Aka mkpụmkpụ na-atụji aka n'ebe nwere 11. Kedu ihe anyị ga-asị n'akụnụ? Ọ bụrụ n'olu bekee, a ga-asị gị na ọ bụ 10 minutes past 11 o'clock. Ka anyị mara ihe ndị Igbo si na ọ bụ. Ndị Igbo si na o jirila nkeji 10 wee gafee elekere 11 nke mgbawarachi. Neleta ya na nke abụọ ya. Aka ogologo anyị dị n'6, aka mkpụmkpụ dị n'1. Ndị bekee ga-asị gị 1:30 maọbụ 30 minutes past 1 o'clock. Ka anyị mara ihe ndị Igbo kwuru. Ndị Igbo si na ọ bụ o jirila ọkara gafee elekere mbụ nke ehihie. Nke atọ, 1:42 a.m. Ọ fọdụrụ nkeji 18 ka ọ kụọ elekere 2 nke nderi. Ile anya na elekere, miniti ole enwere n'okirikiri elekere a ka a gwara anyị na ọ dị 60 seconds or 60 minutes. Ọ bụrụzia na iwepụ 42 n'ime 60, ị ga-ahụ na ihe ga-afọ ebe a ga-abụ 18. 18 ahụ ka a gwara anyị na ọ bụ 18. Ya bụ na ọ fọdụrụ 18 minutes ka ọ kụọ elekere 2 nke ọnụ nderi. Etu a ka esi agụ ọnụọgụgụ wee ruo n'ebe o jedebe. 8:23 a.m. Ndị bekee ga-asị gị na ọ bụ 23 minutes past 8 o'clock a.m. Ndị Igbo asị na ọ bụ o jirila nkeji 23 gafee elekere 8 nke ụtụtụ. O jirila nkeji 23 gafee elekere 8 nke ụtụtụ. 3:14 p.m. 14 minutes past 3 p.m. O jirila nkeji 14 gafee elekere 3 nke mgbede. 4:20 a.m. O jirila nkeji 20 gafee elekere 4 nke ọnụ ụtụtụ. Ndị Igbo nwere ọtụtụ okwu ha ji egosipụta nke ha, dịka ndị bekee sikwaziri nwee AM na PM. Ịbịa n'asụsụ bekee, ha nwere ụzọ ihe abụọ ha ji ekwu ihe n'akụnụ, ya bụ AM na PM. Enwere oge ndị AM, oge eji ekwu na AM. Ọ bụrụ ihe na-akụ n'oge ụtụtụ, asị gị na ọ bụ AM. Ma ọ bụrụzie na chi mgbede ada wee ruo n'abalị, asị gị na ọ bụ PM. Mana ịbịa n'asụsụ Igbo anyị, ọ bụrụ sọ naanị ụtụtụ na mgbede ka e nwere. Abịa n'ime ụtụtụ
ụtụtụ ekeriri ekeri. Enwere ụtụtụ ndị na-amalite amalite, nwee ụtụtụ ndị damiri adami. Etu a ka ọ dị n'oge ehihie. Enwere ehihie ndị malitere amalite, nwekwazịa etiti ehihie. Etu a ka ọ dị wee gaa. Ị naghị n'usoro etu o si wee dị. Lee ha ebe a. Anyị nwere nke a kpọrọ ọnụ ụtụtụ. Ọ bụrụ na ị lepụ anya, ị ga-afụ ebe nwere ọnụ ụtụtụ 4:20 AM. Ịfụla n'ihe a, ọ bụ ụtụtụ mana ọ ka bụ ọnụ ụtụtụ. Anyị asị na ọ bụ gịnị nke ọnụ ụtụtụ. Anyị nwere ụtụtụ. Ụtụtụ bụ na chi efochago ka bụrụkwa ụtụtụ. Ọmụmaatụ ya bụ nke a 8:23 ụtụtụ. O jirila nkeji 23 gafee elekere 8 nke ụtụtụ. Anyị nwere nke a na-akpọ ehihie. Ehihie anụmanụ nwere ike ọ bụrụ ihe dịka malite na 1:00 PM wee rukwa n'ihe dịka 3:00 PM. Anyị nwere nke a na-akpọ etiti ehihie, ya bụ 12 noon, mgbe anyanwụ na-akwụ n'etiti ehihie. Anyị nwere nke a kpọrọ mgbawara chi. O nwere oge anyị kpọrọ mgbawara chi ebe a. Anyị si na o jirila nkeji 10 wee gafee elekere 11 nke mgbawara chi. Mgbawara chi a na-abụkarị ihe dịka 10:11 nke ụtụtụ, 10:11 AM. Anyị asị na chi agbawala agbawa. Ọ na-akwadozi ka ọ gafee ụtụtụ banyezie n'ehihie, asị na chi agbawala. Anyị nwere nke a kpọrọ mgbede. Mgbede na-amalitekarị 4, 5, 6. Mgbede na ọ bụrụ na ihe na-akụ abụrụ ihe dịka 4, 5, 6, mgbe ị ga-ekwu ihe na-akụ esi na ọ bụ mgbede. Anyị nwere abalị. Abalị bụ mgbe esigoro na mgbede pụọ banyezie n'oge abalị, ihe dịka 7:00, 8:00, 9:00. Anyị nwere nke a kpọrọ etiti abalị. Etiti abalị a bụ ihe dịka 10:00, 11:00 PM. Anyị nwekwara nke a na-akpọ nderi. Edere m ebe a. Kedu nke bụ nderi? Anyị maara nke a kpọrọ nderi. Oge enye ndị mmadụ ga-eguzo ụra n'ime etiti nderi, ihe dịka 12 AM, 1 AM, 2 AM n'etiti nderi. Ihe ndị a ka anyị ji ekwu oge dị iche iche enwere n'asụsụ Igbo. Anyị anaghị ekwu AM maọbụ PM, ụtụtụ maọbụ mgbede. Anyị na-eji ihe ndị a wee na-egosi oge dị iche iche na-akụ n'asụsụ Igbo. Alright, anyị ga-akwụsịzi ebe a. Ọ bụrụ na ị nwere ajụjụ, jụọ m ya na comment section. Aga m aza gị.